asị na-agbagbu onye nwe na-anụkọta asị na onye nwe anwa ikolobịa ọbụla nwụ ji mmadụ ụgwọ mụ kwuru eziokwu dị ya ọ bụ na o jiri mmadụ ụgwọ ya nwụrụ ọnwụ ike ọ ya aka nka ikolobịa ọbụla nọkọta gbabiri nwụrụ o ji mmadụ ụgwọ and o mejọrọ mmadụ Igbo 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 asị ka nkene na onye ọbụla biko na ebe onye nọ na-anụ ụnụ m na-enenekwanụ masị m udo dịrị nwoke udo dịrị nwaanyị ndụ azụ ndụ nwoke ndụ nwaanyị asị m biko nụ nenenụ vidiyo ka ụnụ fụ ebe nwanne anyị nwoke abụdo ngadaga ifi na-abụ mgbe asị ka ọ tụọlụ akwa ọkụkọ mma na ihe emeela ya biko na-ajụzi biko na onye akpọtala ofi na-aba anụnwa ọ na-akpọkwa nna ya ifi na mmechi ahụ ọ nọkwa na mitin obodo ọ na-ewetakwa contribution na asa anya tụọ ụtụ na-atọkwa ụtụ ya ụtụ na ụtụ ndị eji grade Igbo Igbo ebara okwu nwere ka o si ala mana mbọsị m na-eticha ya bụ okwu ala nwa ọnụ wee maa na ụfọdụ ndị Igbo a atọbụghị ọgọdọ gbara ọtọ mana onye ọbụla si na dị asị m ihe ọbụla ifụ anyị na-ewetara unu ya na efere mba ụwa ka unu sorokwa m na-enene soro m chi ya ọgbọkwa na ajọ okwu nenenu vidiyo ka unu fụ Ọlanaeze ọmụba akwa onye ọbara tụrụ na-ebu ọbara ọla bụ ọgwụ ọmụmụ na akwa ịmara mụ gwara ndị mmadụ si ya na ọbụna mmụọ emere gị iwe kene o nwere ibe nji wee kwue onye wetara ebu na nwekwa mgbe ya bụ eluo ya akpụta ebi onye wetara ebi emekwa onwekwa mgbe ya bụ eluo ebute moto niile enwada ebe onwere nke ndụ ọ mmadụ butere ya ụnụ anwa obere ego ka ntị iri ọ mmadụ gonye nye onye mere ebe dị mma ewere iwe ọma wee kenee ya amara m mgbe ọ kọrọ ụta wee bịaba anyị ga na-enweta mma amara m mgbe ọ kọrọ ụta wee bịaba anyị anyị wee gwa ya ka mere ibe ka ọ dị mma arụsịarị ya were ibe ọma wee mee tata ewuru ebi na mbụ owe onye bụ ebi na mbụ nwa wee bịa wee sị ka o kelee nna ọ ya adịrị gị mma egbuola ike nga ebila ntụ nwa ịmarụ na ibe dịrị egbe ori na nke bụ ego na-abịakwanụ na nke ewuru abụ bụ obere chi aka ka ewọla ego ọ kpụtara eri enyekwa ya ego nnekwu ego nọrị ma ama na-egosira nnekwu ego na Facebook o nwere ego ya bịa egosi na Facebook egwuo nọ ndị ọgwụ ego nwee na-ekwu mana ọgwụ ego adịrọ n'ụwa nwa ibebe ọgwụ ego bụ ibe ị na-eme sikwuo na ọ na-agara aga esuru atịkpata ihe asala ọkụ o nwere ibe dị ka ị na-akpọ ọla ego esi n'elu daba onye ọbụla gwara ibe enwe bụ wayo ka ọ chụ mụ gwara gị ọfọ na-aga ọrụ my fans bụ na ya adịrịba mma ọbụla n'ebe nwe ya adịrị ụnụ mma ịma na be anyị nwe ama mma mana onwe ibe anyị ji wee lụọ na anyị nwa merụ na onye zọbata ụkwụ ọ dịrị ya mma na flawa niile enwe avụrụ ọgwụ dịsi n'ime ọ bụrụ flawa abịala m nta flawa na onwe ibe etiri na ọgụ ma mma ele nwe ibe enwe amụkwasa taiz onwe ibe dị n'ime onye zọbata ọkpa ọzọbata onye zọbata ọkpa ọzọrọ ngozi onye je ebe dị ọcha ife ọcha ya ese onye jere ebe ruru ini ife ini ya ese so na m na-aga ọrụ nwoke na nwaanyị ọfọ wee sị ya na ife mere onye nwa ya emekwara onye ọbụla na ebe a ọ bụ na o mere obi kene ka nke nwere wee mee ha dịrị gị mma divine connection favor onye chụba ya n'ọkarị ya mmadụ be nchụba ya n'ọkarị ya ebere igbu ya egbu onwe ya dị mma for now 21 days ya ebutekwa moto nwoke ebe nwe ego nwasị abịa nke ka nke nwa ya abịakwa ka ga eju ama na menwekwa ọgwụ akwa ka akwa enwe m ọgwụ maka chukwu enwe m ọgwụ akwa ka akwa masịkwa n'ụlọ mma agwawa eziokwu iche gizie wọchị anụ mara onye 23 years nwee ibe niile onwe ọgwụ akwa ka akwa mma agwawa eziokwu udodu iri bute mmanya ka ndị mmadụ nwa imezielu m transfer ka ndị ego na-abịa ụbọchị Tuzdee bịa ka anyị lekwasị ọgwụ ahụ ka ọ na-ebutekwu ego
Ya na azụ ka enweta ihe nwa ọfụma. Ịsọ ndị agwa ga-eso. Ntedo. Ọ bụrụ ntedo n'ịma ntị wee bụcha mana ejiri ya n'ihe. Akwa. Nwoke nwe ngabasị akwa eze ndị ọgwụ ọzọ ka anyị na-azọ ya na-eburu mmadụ onye eze ọtata nwere ike ịchọ dịrị ya mma ọ bụta ịchọ ọzọ gbakwago a maka na ọ da-adịgide ọgwụ niile anyị nwa ya na-atara ya ata anyị ji agọzi mma alụ ka ọ dịrị ya mma na dibịa ọbụla na-agwọrọ mmadụ ka o nwee ego ya enwe ego ọdọ Ọdọ. ịda na isi Anọ m n'isi ya. Ọ na-ekpo ekpo. ebute nwa afọ ibe ịzọda ọgwụ ana abụ mmanya ya akpọta nwa afọ ebe ịzọda ọba onwe ndị amara ya bịara obodo niile na-agbalụ ozu ọsọ mana akụ na ozu bi n'ụlọ oju dara kite mana kontena ma achana mana ego ọ bụrụ na mmadụ nwa ka ije nwa aka nna agwụ na mmadụ nwụọ kontena ada ọnya nwa na ebe ogwugwu akpụ ọkịja ya mara ozu one dị n'ogwugwu akpụ ka ọ dị maka onye mere alụ maka onye riri ibe mmadụ ọ bụrụ na iri ego mmadụ akpọ ọhụ jee sọtụrụ ụwa ọfụma na o nwere ebe eji igbu mmadụ eme onye kpata anọkọtasị na-agbagbu onye nwe anọkọtasị na onye nwe anwa ikolobịa ọbụla nwụ ji mmadụ ụgwọ mụ kwuru eziokwu dị ya ọ bụrụ na o jiri mmadụ ụgwọ ọ ya nwụrụ ọnwụ ike ọ ya aka nka ikolobịa ọbụla nọkọta gbabiri nwụrụ o ji mmadụ ụgwọ and o mejọrọ mmadụ ọ bụ na ede atọ ajọ ndị South Africa na ọba mara iwu mara eziokwu mmadụ ebula agabie nwanne ka ole ka ba tupu ego akọba ọgbọ mmadụ eweta ọrụ ọkwa ọrụcha ịkwụ ụgwọ asị gị weta akaụntụ ka eti ego ka etupue agwa eziokwu ekwuchie ọ dị mma Mba. ọrụ iwelu nke nwaanyị ewelu nke anyị Eziokwu. ego ise bụ ego ka ọla na-ewetara onwe Eziokwu. ị na-atụ mpete n'ego onye ọzọ agba ebie Ibe eji m n'aka m na ndị ncha vidio biko ebe onye nọ na-anụ ụnụ m biko asị m udo dịla onye ọbụla nịkwa n'ozi a biko nụ nyere m aka gbasapụ ozi a ozi ụwa niile oziekwa agbata obi gị biko anyị na-ekenekwa nwanne anyị nwoke nyere anyị aka zụtara anyị mikrofon anyị ji ekwu okwu a kemgbe asị na ebe ị nọkwa na-enene vidiyo ama m na ị ka na-enene vidiyo a mana biko na-enekwa vidiyo anyị udo dịrị gị biko ihe nke imere anyị o juru anyị ọha sịkwa ka ihe ọ bụla imere anyị ya bụrụ mmaji tụ ihe ka ọ dị na mbọsị ọzọ